Unanugo maka Lion Business Park. Ayanugo fano na night mile elugu. Ebe wepụtara iru nnukwu ahịa maka ọdịmma ndị Igbo nke a bụ nke anyị o. Ụmụnne m, ife abụ ụmụada God's Agenda Production in collaboration with Lion Business Park. Ayanugo nu team of engineers, known some brothers among the team. Nke a bụzi ndị ode akwụkwọ, ndị seke na ndị otu ha, the accountants. Ndị niile bụ investors on the above the brain behind the even na na-edere unu. Even those little mistakes a na-eme ọkwa ha nwaka unu ya hold responsible. Yes, they are. So ka efuru na-agwa the investors, number one, nyo maka efe na-agwa ha encouragement. Otu isi fụta mmadụ onye nọ na group now. Wee gwagoro ha afa gị. Afa m bụ Ada Ifebuchechukwu. Wonderful name. So mmadụ onye ka enwe kịta within the space of months to a year now, I bidoro ọrụ a. Mmadụ onye ka ị nwere na group? Anyị enwego ihe karịrị 500 investors, potential investors, potential one ndị na-akwụta ụgwọ. Ndị agent ọ nọ ebe ahụ? Mba. Ndị ka m nọchite anya nwanne m ọ nọ ebe ahụ? Mba. Thank you very much. Ndị anyị ma ahịa bụ ndị kwụrụ that initial payment ahụ a na-ekwu okwu ya. Thank you very much. Ịkwụkwa ha anya iso ego n'ihe a na-eme. Just that 750 ahụ agwa gị eti ego gị na group. Ị na-afụ ihe niile a na-eme. Ifom ihe niile anyị na-eme a na-enye report fụ na ọrụ niile from Monday to Sunday ọrụ na-aga ebe a. Ọ ya anyị na-achịgbu bụ mgbakwa mbọ na-akwụtakwugbu maka ego ahụ unyere anyị ka anyị ga-ejikwe na-arụ ọrụ maka na unweta ọkụ ihe unweta ka anyị ga-eyu na output anyị. So bụ mgba mbọ na-akwụtala anyị ụgwọ anyị mekikwa sure na ego ọbụla nwụpụtara anyị nu ngafịa na receipt. So ọ ya bụ ọrụ anyị. Daalụ. Ịnụcha ọnụ a this golden boy sekwụtaghị ọgwụ ịma na Jesu ya emerụ gị ebere. Ego ole ka gwa ha afa gị? Afọ m Ada Chekwubechukwu. Ada Chekwubechukwu. Yes, the assistant accountant, right? Yes. Deputy accountant. Now, ego ole bụ deposit? Obere ego ha na-akwụnye. 750. 750,000, right? Yes. Ka a na-akwụnye? Yes. Onye kwụ ha ọ bụrụ member of the park? Yes. Agbatịgharị ya nke ọzọ n'ahụ? Yes. Ọkwa ya? Yes. Nke residential. Ndị ejenti na-akpọta mmadụ ọkwa na-esetụ ha ncha niile? Yes, some a percentage. Thank you very much. Yes. And if I kwuru ka anyị na-eme? Exactly. That is it. Nwada. Afa m bụ Eden Kiruka Gloria. Nyanwa bụ assistant secretary. Ọ ndị odeakwụkwọ adịghị ha na-afa gị n'akwụkwọ nke ndụ ma na ịnafere ego mana ọ na-ekwere abata ebe a ịma ebe afa gị ya aba ọ bụrụ n'ọnụ nke ọ ya esi kemgbe iji welụ na-edegasị akwụkwọ enwere few people nwere health issues a refundụrụ ha ego ka esiri ọnwụ na ama enye ha ego ha na onye bata ọbata gị Anyị mere fund. akọghọrọ ya akụkọ abịa Cha. and onwere nwa naira ewepụ n'ego ha Cha. we consider their plight, right? So enwekwana nsogbu enwe na group a maka ịgada ndị Igbo millionaires 500 and above adịrị ebe a. Onye ọbụla tụgidere ego total millions ofu ahụ na-abụ onye abịa millionaire. So onwego ka esi nwebe issues zọba ọkịka aka gị nwee ego baba mba enwere calmness enwe serenity na the group? Yes, anyị nwere calmness na the group. Anyị nwere serenity na the group. Onye gosi na ndị mkpụrụ mmiri anọ ebe a. Cha. Okay. Ndị mmadụ na-ajụ na anyị ezone afọ ezone anyị ezone this market ebe ọ na-afọ anyị ezone ya every product nwere representative. Enwere stationery zone, enwere beverages, enwere motor pass, enwere machine pass, enwere cosmetics, enwere a lot of things. Enwere agro processing department, the plants. Anyị enwere piggery and the poultry, that's birds maka pollution. Mana inwe ka inwe poultry somewhere you can now process your agricultural produce na warehouse or factories nwere ebe a. So ife ndị adịcha every product nwe zone. Ndị nna group a ma alụcha ezonuo mgbe anyị enye shop number enwesịrị ya nọmba dị na offer letter nye ka anyị edere gị na your allocation paper ịmara shop number gị enwere ife dị ka wuruwuru nọ na ya. Ife anyị ji eti mkpu a gba mbọ ka ndị ọrụ ITC ọnụ bụ ka ụnụ fụ the people behind the masquerade. Ọ ndị abụ na ife a na-eme na-aga. So ebropo n'ikpeazụ gị nwa na onwe gị nọ n'ọfịs fụ ka anyị si enye ndị mmadụ offer letters ndị na-ewere their documents ife na-abụ sensitive materials. So onwego ka esi were asị na mmadụ bịa were ọ bụrụ wayo or impersonation n'afọ onye ọzọ ifugo dị ebe ahụ. I be very very careful.
and onwebere onye sị na anaghị ya aka azụ. onye we ji aka ya were dee na nyanwa ji aka ya were Thank you very much. aka tupu o were na Ọ bụrụ onye mmadụ site ọ ya akpọ anyị n'ekwentị. anyị adịzi ọnụ ya O nwere mmadụ n'ọkpọ m sị ka ha chọrọ m ego ka m nye ha kọna shop, ka m nye ha front shop, mụ na afụghị ebe anyị na-alụ afịa center of the park. Ife m jụrụ ndị chọrọ ka ha chọrọ m ego bụ ka efe kpata na anyị chọọ ka anyị mee ife ka ọ kwụrụ ọtọ, ụfọdụ etinye aka n'obi na ha ya agbago ya. Ọ bụrụ na broda Chigbo na-agba mbọ na my little effort ka anyị mee ife a ka ọ bụrụ ike na ofe ife ndị Igbo ma ejide aka akọghọrọ akụkọ maka anyị na-emeta ya na mba. M wee jụọ those people, ọ bụrụ na m na-ana aka azụ obi oyekwu unu bata na grupu a, asị m mba, ike kwụrụ ọtọ gwa ha. Ịfụrụ ebe mmadụ kwụwara aka ọtọ, i decide ka ị corrupt onye ahụ just to make your selfish gain, your selfish aims. Ọ dị very bad. Enwere ife dị ka aka azụ ebe a, enwere transparent honesty. Anyị nwa ya tinye unu key shops and the houses. Anyị na-atụ anya gị kpọọ n'ekwentị a ka anyị tinye n'ife a na-eme 750,000. Unu kwuo ya eko together ka ha ya ego one 750,000. ị bụrụ a member of Lion Business Park. Container gị free, ịgba ya agba free, export free, no import and the export duties. We are waiting for you after December and the January promo. Ịkpọ m n'ekwentị nnupụrụ n'ọnụ gị before ịbanye na mbo ị marazi ife ya na ya so. Okay, achọrọ m ka unu eko together. Ego one bụ deposit eji aba, unu kwuo ka ha nụ eko together 750,000. ọ bụrụ na ihe a afụ ụzọ, ama m na ị na-anụ n'ife ọgwụ odo ọdaghị anya ọsọ 750 ịkwụnyere anya agbatị ya nke ọzọ n'ahụ nke fọ na-eburọkwa ibu na-ebukwana gị isi. Ife anyị na-ekwu bụ ife ụmụnne ka anyị na-eme ka anyị mee Igbo, ka anyị sụọ Igbo, ka anyị Igbo wee bụrụ ife ọ ya bụ. It must be restored to glory. Thank you very much. Afa m bụ brother Paul Chigbo, ka emesịa. O nwere nnukwu kọmpi na anyị jide ebube n'aka na-ekwu n'ụwa niile fa bụ ọganiru ndị Igbo n'isi ife dị mma na-adịfa mma. Gos Agenda Production ụwa kasị akasị na ndị amarozi aka ma ncha. Gos Agenda Production n'unu zuru ka eme n'ịchọrọ ịrụ ụlọ dị mma n'elu ụwa kpọtụrụ Gos Agenda Production na fa bụkwazi Gos Agenda Properties, Gos Agenda Estate Management in partnership with Lions Business Park, Gos Agenda Cosmetics Business, Indomani Jejemba, Gos Agenda Foundation, Gos Agenda Media. Na fa nọkwasị n'ihu akwụkwọ dị iche iche jee na YouTube enwere Gos Agenda TV. Iwe lutezie na Facebook Gos Agenda Production. N'ife dị mma ị chọrọ ịlụ ụlọ dị mma, ọwa afịa ka ị chọziri ịlụ kpọtụrụ Gos Agenda Production na fa zuru ka eme well registered and well verified. Ịlụsi ụlọ akwụkwọ dị mma kpọba Gos Agenda ka fa butere gị akwụkwọ ụmụ akwụkwọ ji agụ akwụkwọ They are also into book distributions in all schools. N'ọkwa na onye rụ ụka ọfụ n'anya. Ọ bụ na ị chọrọ ịrụ ebe obibi ụlọ dị mma ka m gwa gị ndị ga-akpọ Gos Agenda Production. Ọ bụ afịa ka ị chọrọ ịlụ chọba Gos Agenda na fa na-eme ọfụma. Gos Agenda Production. Afịa ọma na-ere onwe ya ndị Gos Agenda unu zuru ka eme Gos Agenda Production. Ife ọ bụ na ị chọrọ ime ọtụwa Gos Agenda na fa na-eme ọfụma. Gos Agenda Production. Maka na ife agbanaka n'elu ụwa na ojokwu igogbele ya Gos Agenda. Ndị ọma Gos Agenda Production.